Jesus, smile on me, open the memory. Butterflies in my belly, open a summer. See the way you love me, see the way you care for me. You carry my matter for your head, like a little baby. You watch over me, you know they carry me, they play. I need to make it. But I'm going to see as no I quite a lot, man. You know about Naban for a family. I will not what that. I can a Chineke Macana. Say without Chineke, very high. It's too many for that. Irrespective of all the trials, all the Musobudina and Nigeria Tata, I wouldn't do. I can hear Kena. I quite a rough man. Can Ogine na Memage video? Memage video, no Ganada Rania, or the Okochuka in nature. The Gabia will do an agile mass. Anywhere we be done them. I can't do it. I'm trying to get a sort of stop. Once in a very low good. Mana, the first the Ochichi would in the village in the Napodan never. Then no more nice the case. Then and deal to maybe not now, Lord. Monday was only going to develop happening when they knock on Uzo. And I quit when I check again. I'm not saying no. I'm better now. Okwaga Gunyegi, or Gayalugi, Oga Walker so. Waggy Gunyega the Woogie, Oga Boo Weze, we gave you, will do Obodogi, will do when I look maybe. Kashina can make in a game of start gun come and I had Jesus Christ. What are you doing? Just applying powder on her face. Okay. Make it matte. It's a boily press. Right now. Well, how do you feel waking up a makeup artist? See the guy she fight. That's every time you gonna do like the light. Very beautiful. Make her go, make very great. Very amazing. Make you do like the time. Sit up. See the girl she wanna link up. You see how you look at the end of When I get the money, I go tell you I'll be big boy. Big girl, make them know say I'll be King Kong. Oh my God, transformed. Girl, I'm ready for love. from lady to You know you balance it, get ready tonight. Oh my God, oh you know I'm ready for love, Hope you know you balance it, get ready tonight. No time for love, oh I am losing control. Hope you know you balance it, get ready tonight. I'm in love, oh, say I'm falling in love. I can see you making her up. Yes, sir. Yeah. Is that your profession? Yes, sir. Okay. Wow. What are you doing now? I'm applying an eyeshadow primer. Okay. So what is the effect of eyeshadow primer? It makes the eyeshadow pop. Makes it look very, very prominent and last longer. What type of car is this? I use the eyebrow gel. What's the name of the package you're giving her? Just a soft look. Very Because of her color is what? Color what? The color is colors. See your love wanna make me go crazy. See the girl she fine like a big like a baby. Make
tattoo, like you know, impress every day, we go everything. See the girl she fine, no be say we gonna party. If I get the money, I go drink like a nighty. See the girl she fine, make you go with the party. I go get for the money like a booty, like a night beat. 080 How far can you travel because of this job? As well, I'm very, very fast. Go to long states. So you can even go to Abuja, Lagos? Sure, yes. I've gone to Lagos for makeup. I've gone to Abuja once for makeup. Okay. Oh, the Bible is in MJVT world. Okay. Wow, Lola, Vivian from Tabu Nukumbosi. Dimnechi Ichia of Rikura Village. I'm one Abuka Lolia. Could be the Genoa star, the color of the Vichy. In fact, Obi some angle because not the reason. In here, but I Bible Nukifu and Buka Butepanuku responsibility. So Obi some angle. Can you expect today, guys? Into Obodo Nini and the Indian and the family and the well wishers and the members experts. After the month, Stana so no checking. No shaking, I did full grand fitting back. Okay. Yes. So are you going to the venue now? Yes. I got this to so actually what I know. Ebi Feleme. Okay. You're welcome. My name is Amara. I'm daughter to Dr. Focalist. Okay. Wow. First or second daughter? Second daughter. Okay. So, your dad is being installed as a chair of Rikura Court today. What do you have to say about it? I'm not here. Like my dad is being crowned here of thanks to God for making us, my dad, to see the new year in 2022 and for him to be alive today and to witness his own provision. I'm a Messi apostle. No start I be an KCC. Uruchukwu maka ichi a na-echi. ICC na be when up. When a Jesse na Benia bụ the venue of the coronation. Each for the ZI. They got for over start again. Got see they got for I see where has your right. I come miss your post matter when they jab on him. I put it off. So when I see here na 2 minutes, so people start to be angry. It was good. So if I can carry back, and when you go, start again the teacher coronation of teacher. So now next week I will not do. When on you can, Macanam. I so now, in the Kaya no July, when in I am you don't know where you should walk now. On God, you could and I am them Katama going to do. And we are Cabasins, no Bello, the Cassin or Melwell. Naka and Okita. You were nature. I got this someone. But I know les énos protosisio voilà batazi bois il faut Ayo
anyị ete aka na ihe bido ndị ichie n'ebe a anyị na-ekele Chineke sị na ọ ga-alụ ọgụ n'aha Jizọs Kraịst bụ onye anyị. Ndị mmadụ niile o kere ha niile azụ abụọ ahụ ha niile rijukwara afọ ha tụtụjuru nkata 12 site n'iberibe achịcha na azụ fọrọ afọ. Ndị riri ogbe achịcha ise ahụ dị 5,000. Oziọma nke osebụrụ ụwa. Ka anyị si n'oziọma nke anyị nụrụ nweta mgbaghara nke njọ. Oito dịrị Jesu Kristi na 1:1 bụ Chukwu n'onwe onye nke nọbụ n'ụdị nke Chineke wee rapụzi ya abụmchukwu nke wee gbadata wee were arụ. The love of God made manifest. N'ụbọchị nke tata, that love of God wee na-agakwa wee wepụtakwa anọda ngalaba ọzọ bụ the mercy of that love nke anyị na-afụ anya na ebere nke nyewa bụ Chineke nna wee pụtazie. N'ụbọchị nke tata anyị gbakọnata ọnụ maka ifi ịbịa nwere anwụrị n'echichi nke nwanne anyị nwoke na-echi. Echichi ọ na-echi abụrụ maka ya, ọ na-echi maka ọdịmma nke anyị ka ọ wee nwee pozishọn ọnọdụ nke ọ ya anọdụ ka ọ wee na-ekwuchitere anyị ọnụ anyị. Onwe ife anyị chọ anyị abịa kọwara okpuru eme gịnị jee n'obodo fa anọdụ ebe a kpaa ya anyị ọ wee dịla anyị mma maka anyị cheni na ya nọsịrị ebe ahụ n'ofu oge. Today the love of God ịfụnanya nke nyewa bụ Chineke nna site n'ọnọdụ nke ị na-ewelu ya pụtaliri ife. It must be real, it must be expressive. Ji nwere Jesu Kristi onye iri ya esi ndị a oke mana agụ akpagoro mgbe anụ ọbụla ga-echọrọ ịjọ ya. But he was moved to action. That love was moved to action. The love of your people must move you into action, into doing something. The love of God. Because of John chapter 3 verse 6 says, the love of man, n'agbanyeghị na o nwere ihe o nwere sọsọ ogbe achịcha ise na azụ na-abụ o were ya mee gịnị zụọ 5,000 nnu afọ ife ịfụnanya ahụ pụtara. Ụbọchị nke tata, our love must be expressive before it is real. Our love must move us into action. That you love people, that you do this, you have so many people, you are this, you are that. Yet, and they are looking up to you for you to act positively. Maka ịfụnanya iji wee na-ewere ya nyanwe ọrụ ị na-alụ nyanwe ife ị na-emepụta ka ọ ghara ịpụta ọsọ site n'ọnụ na onye dị otu aka ito ya nke ọba gịnị ọ gafee mana emezi ya n'ọrụ ọ na-alụ o nwere ihe eme gịnị ihe agha akwụna ya ka ihe Chineke anyị ihe n'ụbọchị ka ịfụnanya anyị nwere ebe nye ọrụ Chineke ndị aja ga-ebu the reciprocal of the move us into action. Ụzọ nsọ Kristi nọgide n'ụwa ka Chukwu nyere ndị ya ezi amamihe pụrụ iche na a ga-enye elekọta nzukọ nsọ Kristi anya anyị arịọ gị biko dị nwere anyị. Maka ndị ọchịchị ọkachasị nwanne anyị nwoke onye nke a na-enyefe nke imechi n'ụbọchị nke taata n'aka ka Chukwu nyere ya amamihe ọgụgụ isi nke oge ejiri na-achị igwe atụrụ ka a ga-etinye ya n'aka anyị arịọ gị biko dị nwanne anyị. Maka ihe niile gbakọrọ ebe a isoro nwanne anyị nwoke wee ṅụrịa ọṅụ ka ihe ọṅụ na ihe mmemme na-eme n'ezinụlọ anyị anyị arịọ gị biko dị nwanne anyị. Maka ndị hapụgoro ụwa ka Chineke nye ha nwere ebighị ebi n'eluigwe anyị arịọ gị biko dị nwanne. Ọnatazi isi gị tinye mkpa ndị ọzọ dị gị n'obi.
Chineke dị ebede biko were ume a nabata ebere nke ọmọdịbụ gị anyị na-arịọ nke site na Kristi were nwanyị. On the feast of this outfield mystery, though invisible in his divine nature, he has appeared visibly in us and begotten before all ages. He has begun to exist in time, so that raising up in himself all that was cast down, he might restore unity to all creation and call straying humanity back to the heavenly kingdom. And so with all the angels we praise you, as in joyful celebration we are praying. Heaven and earth are full of your glory. Hosanna in the highest. Blessed is he who comes in the name of the Lord. Hosanna in the highest. You are indeed holy, Lord, the fountain of all holiness. Make holy therefore these gifts, we pray, by sending down your Spirit upon them like the dewfall, so that they may become for us the body and blood of our Lord Jesus Christ. At the time he was betrayed and entered willingly into his passion, he took bread and gave thanks, broke it, gave it to his disciples, saying, Oh, come, let us adore him. Oh, come, let us adore him. Oh, come, let us adore him. When supper was ended, he took the cup again, he gave the thanks and praise, gave the cup to his disciples and said, Therefore, as we celebrate the memorial of his death and resurrection, we offer you, Lord, the bread of life, the chalice of salvation, giving thanks that you have held us worthy to be in your presence and minister to you. Humbly we pray that, partaking of the body and blood of Christ, we may be gathered into one by the Holy Spirit. Remember, Lord, your church spread throughout the world and bring her to the fullness of charity. Together with Francis, our Pope, and President and Archbishop, and his auxiliary Dennis, and all the clergy. Remember us, our brothers and sisters, who have fallen asleep in the hope of the resurrection, and all who have died in your mercy. Welcome them into the light of your face. Have mercy on us all, we pray,
with the Blessed Virgin Mary, Mother of God, with the Blessed Apostle Joseph, as spouse, the Blessed Apostles, and all the saints who have pleased you throughout the ages, we are made to bless eternal life, and we praise and glorify you through your Son, Jesus Christ. Through him with him, in the unity of the Holy Spirit, all glory and honor is yours, Almighty Father, forever and ever. Amen, amen. Amen, amen. Blessings and glory. And glory. Wisdom and favor. And honor. Power and might belongs to the Lord forever and ever. Amen. Oh, come, let us adore him. Oh, let us adore him. Oh, come, let us adore him. Oh, come, let us adore him. Oh, come, let us Adore him. Let us adore him. Anyị nwere isi ọma bụ ndị agbọrọ uri nke nwa atụrụ Chineke. Amụrụ ọhụrụ, onye nzọpụta ụwa niile abịago. Anyị ike ịzụ anyị anaghị agwụ gị mee ka ihe onye ahụ nke anyị natara nke a ka anyị na-arịọ site na Kristi onye nwe anyị. Thank you, Jesus. Ka anyị kọrọ Chineke aka kpatapata. Nke mbụ anyị na-ekene Chineke maka tata, na-ekenekwa Chineke maka amara nke onye nwanne anyị Dr. Udichukwu ebe anyị n'ọkwa pụrụ iche n'ụbọchị tata. Anyị na-asị ka Chineke onye malitere ọrụ anyị na ndụ aka ọ na-arịa na-aga n'iru n'aha Jizọs. Anyị na-ekene ndị echichi niile nọ na Adamasị a, na-asị ka Chineke na-agọzi ụnụ na-aga n'iru n'aha Jizọs. Anyị na-ekenezi mmadụ niile n'ikpeazụ. Anyị ama echezọ ikene ndị ụkọchukwu Chineke ji wekwara ngwa ọrụ n'ụbọchị tata ịgọzi anyị. Anyị na-asị ha niile nnọọ n'aha Jizọs. Anyị na-asị nnọọ anyị wekọ. So anyị bidoro masị a abịa sọrọ m taịm m gwara ụnụ enwe ndị mgbara akwụkwọ n'ụtụtụ a sizire hapụ wee gbara ọsọ wee bịa baa aka anyị jiri wee malite by 11 anyị kwuru mana all things being equal in everything we give thanks to God. Ndị kwa ya afọ m ụnụ daalụ ọ dịrị n'ọma n'aha Jizọs. Ugbu anyị ga-agọzizi mmiri kịta, anyị ga-agọzizi mmiri gọzizie akịrịngwa ihe ndị a ga-eji echi nwanne anyị mpaụndụ a ka Chineke were si ọnọdụ n'emume tata n'aha Jizọs. So anyị ga-akwụrụ ọtọ enyemaka anyị dị n'aha onye nwe anyị. Osebụwa nụrụ arịrịọ anyị, osebụwa nụrụ ero nọ nna anyị nọ n'eluigwe. Ekene Maria. Otu dị nna na nwa na mmụọ nsọ. Etere ugwu mmiri ekere eke n'aha Chukwu na onye pụrụ ihe niile na anyị ma anyị dị nwa na Jesu Kristi na site n'ike nke mmụọ nsọ. Isi ebu mmiri nkịtị bụ aka maka ebo mmiri ga-enwe ike a ga-eji chụpụ ekwensu niile anyị ka a chụpụ ya bụ ekwensu mmiri ya na ndị mmụọ ozi ya na ndị niile na-esote ụwa site n'enyemaka dị nwa na anyị Jesu Kristi onye ga-abịa ike ọkụ ebe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ site n'ụwa Chukwu pụrụ ihe niile ịkwadobe ihe a ga-eji wee na-azọpụta mmadụ
wee mee ka mmiri bụrụ ebe a ga-esi na wee na-egosi ọrụ ebe dịgasị iche iche anyị na ya ọka ịgọzie mmiri a ka ido na-asọ menụ ka ọ bụrụ ebe a ga-esi na wee na-egosi ọrụ ebe dịgasị iche iche ka esi na mmiri a na-atụpụ ekwesị na onye nwata ndụ nke nwa onye ọbụla bụ onye nke ga ga-efesa mmiri ezinụlọ a ga-efesa mmiri a ndị nke gị ga ga-efesa mmiri a na ịka nweta ebere gị nchekwa nke gị ekwensu mmiri agha n'ime ike ọbụla n'ebe anyị nọ ka ọ gbara dịka agwụ na agwụ agwụ n'aha Jizọs ka ngwọkọ nke ihe nsọ na mmiri a kpọdatara anyị ike nke Chukwu n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Nna anyị nọ n'eluigwe ekele Maria o Chukwu pụrụ ihe niile eze dike na-enwe na-achụ wee na-emere oge abụ n'oge n'ụzọ pụrụ nnukwu iche ndị niile na-alụso ndị otu Kristi ọgụ dị nwere anyị na-atụ gị egwu mana otu aka ahụ ka anyị wee da wee na-ayọ gị ịgọzie mmiri a na ihe nsọ a nke a gwọkọrọ ọnụ mee n'ebe ọbụla ga-efesịa ndị nke nke a ga-efesịa na-akpọkọrọ nsọ mee ka nweta ebere na nchekwa nke gị ekwensu onye ile anya inwe ike ọbụla n'ebe anyị nọ ka ọ gbara aga dịka agwụ na agwụ agwụ n'aha Jizọs a meela anya n'enugwu kedu ebe enyemaka ga-esi abịa enyemaka ga-esi n'aka Chineke abịa onye mere eluigwe na ala ọ gaghị ekwe ka ihe ọbụla mee ụnụ n'ihi onye nchekwa anyị adịghị alara ụlọ onye nchekwa anyị bụ onye nchekwa nke ụmụ Izrel ọ ga-ala ụlọ akpụna na atịa nke ọ na-ekwu ụra nọ n'aka anyị ụnụ na-echekwa ụnụ anyanwụ amachagbu unu n'oge ehihie nke ọnwa ndị iro na-echegbu unu n'oge anyasị sekwa Chineke ga-echekwa unu n'ihe ọjọọ niile echekwa ndụ ụnụ chekwa ọkwụ na mbata ụnụ bido ugbu a wee ruo na ndụ ebe ebe ka Chineke ji ike niile wee rụsie ọnọdụ gọzie ụnụ chekwaba ụnụ Nna na Nwa na Mmụọ Nsọ. Thank you, Jesus. Ezi nduru nke n'igwe Chineke n'igwe wụsa anya mara gị ka Chukwu dike niile gọzie ụmụ Nna na Nwa na Mmụọ Nsọ n'abanụ misa gosi igo a
Say hello for them. Happening come here, GK, man. Problem with that day when but today I think I'm going to mess up better. Vicky well, Chairman in Abazoso. No. I'm not watching it. 2021 and Ghana 2022. I'm an African. The magazines. Goeti Azalo Cabo Genu do Combili Aijo era na Leso akwasi si na okuko puta Butu okuko si kwasi na akwa we puta Ndu azo bu mmiri ya bụ na gbara ọsọ ọlụchi ya maka na ndụ anyị dị bụ Chukwu ka ọ dị n'aka ya mere mụpụta nka na ndị egwu jiri were egwu a bụrụ ụgbọ ekele wee na-ebugara Chukwu nna Chukwu nwa na Chukwu mmụọ nsọ site n'ime ka ụwa mara na egwu ogene ejewego ụka egwu ogene ejewego ụka egwu ogene ejewego ụka egwu ogene ejewego ụka ogene m fụtara ụzọ ije egwu ogene ejewego ụka ogene m jelu katọlik wa egwu ogene ejewego ụka ogene m jelu Anglican egwu ogene ejewego ụka ogene m jekere bigada egwu ogene ejewego ụka
ogene m jikere Sudan ogene m batara ụlọ ụka ụlọ ụka m na-ekwu udu na ụmụ chi Igbo ebe onye nwanyị nọkwa n'ego ama nakwafuru ndị juru n'ụlọ ụka bishọp Nwaọna ga-anọkwa n'elu